abịa n'ụbọchị oyi a mụ bụ onye na-ejideliwe ego abụ na-ejideliwe ejidebụ onye ọgbụma dịka unu n'anya na ụbụna ụbọchị oyi nwere ụlọ ọgwụ mana unu bụ foundation ụlọ ọgwụ ebere na gọọmenti anọ ụgbọ otu a na-alụ ejide mkpụrụ aka n'ụgbọ otu a mere ọwa ga family foundation ụlọ ọgwụ nwere ụdị ebe a na-ekwu n'ụkwa na ụlọ ọgwụ abụ unu bụ otu ụmụ mba ya na-aya alụchapụ ya ụbọchị oyi enwe ụlọ ọgwụ ndị be anyị ga-enwe sekuriti ụmụ ndị anyị na outside onye bata onye ukwu anyị lara ụlọ ekwuru m na sekuriti ya dị n'ụbọchị oyi na ma nọọ ya adị bụ na unu kwadola anyị wee gwuo na ọkụ na-egwu n'ubu ibe ka ọ bụ unu kwadogbo ma etu ọkụ a si enwe ọkụ ya esikwa etu ahụ na-enwe ọ ibe m kwuru asị ogologo okwu atọ na gbuo na onye ọbụla wetu otu na elekshọn anyị na-eme bụ nke nwanne anyị na-emere otu igbuo ozogbuo onye ọbụla ụbọchị onye ma na oyi lidive ọga n'iru ba bieli aka ịghọtago ibe nna gwu n'ụdị ibe abụrụ onye ndị na-ebu ya ka ọ bụrụ ibe esemokwu ma ebe na unu ebunye dapụwe ụbọchị onye ekene m unu ụbọchị onye ekene m unu ndị na-eme amanụ ifo ọkụ Igbo ọbata ife adị mgbe emelichuge chairman yu ọbụka pụtara chairman yu na nke opụta anyị wa akpa nwanne anyị nwoke si anọ nwere anyị chọrọ ka imeela anyị n'ibe ahụ nri anyị chọrọ ka imeela anyị bụ nke bụ anụ ụlọ gị rapụrụ nwatakịrị nga nya jee ụchụka obutala anyị na okwu emechaa n'anya ọma na-ezo ụka anyị banye mụ na ọfọ nke eji meshin m wa nwụrụ mụ na ya na mbụ ji meshin m na-emela nke kampen nwanne anyị nwoke libie mgbanye ka o lụzili na nke chairman nwa yutu ụbọchị oyo ọ bụ nnọọ ntụ unu gwa m ọkwa ndị anyị malipụtali na chairman obi akwụ nwa bụ amechi na elu oregbunebe ikpo na ọkpọka nke omata nke ikpeazụ ịnwa ọ gbapụrụ mmiri o nwere okwu onye kwuru okwu si na ya na-emeli kampen kedụ ibe ahụ kpọrọ ya mara ma gụrụ akwụkwọ kampen gịnịdị kampen manija iwe jide okwu ịchọrọ ikwu ni ezigbo okwu ya ekwu wee mebie okwu imebiri bụ na isiri onwe ndị gbapụrụ mmiri na ụbọchị oyi ma wee na-ekwero ka mmadụ ya gbalị mmiri na bebe okwu anyị kwuru jọchalị nye ka ọ bụ a na unu jidere ụbọchị oyi keli ide de kelicha ebe ọzọ bụkwuru bute obu mgbasa ka na-agba ọsọ ụmụ nga ndị na-emeli ya n'aha Jizọs obodo dị ka ụbọchị oyo unu ga-eji kọpọ afụ wee na-emebi ọ bụrụkwa omenanyị ka ọ bụ ọ bụrụ ma ọchịchị ọkpọka zuru ọchịchị unu ejide mmiri wee mee kampen ọ bụrụ na ịgbapuo mmiri ịchọ inye mmadụ ihe ọ bụrụ ịchọrọ mmadụ edupụta gị mee Chukwudi nwe okwu nke wapụ awayu chairman n'isi oye nke mere eme n'isi oye dị anyị mma ebe a na-amatara mma 100% of your goodness will lead you. For more person, I support on the leader. Yeah, just allow them. Good morning, sir. Morning. Onye kenelo bụ High Chief Chukwudi Nwekwu, Ọkpọka na Nando, Ọkpọka 1 to 10, ọbata ife adị na Nando. Ọ mụ ka ị na-ekene. Ife na-eme n'ụbọchị taa bụ na akụpụtara m ọbara n'isi oyi Obiakwụ wee gbaba na mụ bụ nwafa bụ Ọkpọka na-apụta nzọ chairman Obiakwụ.
and election anyị na-eme bụ election nwanne na ya achọrọ ihe tigbuo ozugbo na m kwuo data na ebe anyị Ụba Nsoye niile bụ onye ndu na ọbụ ọzọ onye ọchịchị na anyị niile ka aba anyị dị mma so ngwawa ka wa mara data ndị na-ewu ya nọ ife nnụ ọgụ ma ife wa wetu obi na onye Chukwu nyere ọchịchị ya achị so ba mala anybody dị mma ba biele aka ka onye achị awa ka ọ dị mma but ba biele mụ abụ ọkpọkọ aka na mụ na-nyebe promise na ọbụ na mma lead ọfụma na ibe niile Ụba Nsoye ji bili ma ndị nna anyị ma ndị nna anyị ma ụmụaka na wa eso wee chi ọchịchị ahụ na sọsọ ọkpọkọ ya edozi nwere Ụba Nsoye na ikewe ka m meji wee chi na every branch chairmans na mma carry along wee mee ka ebe anyị dị mma ụmụnna anyị nọ mba ofesi onye nata n'ụlọ ka onye igbodo anya lara ụla nnegodiwe dịka Ụba Nsoye na ndụ enwere even one security ọ dị very bad so emekwa nke amalụ na ọbụgodu n'ụlọ ọgwụ nke Amobi CH na ndị executive ya bidoro ebe ọbụla ọ stọpụ na mgbọ kpọka ya eme kishọ na-alụso data ụlọ ọgwụ na-aga complete ya na-ekwebe assurance na ọkụ a na-adị na ya ejikwa etu a na-adị na Ụba Nsoye anyị ya adị mma mana o site n'ike ibe Ụba Nsoye niile ji wee bili ike ndị nna anyị ụmụaka na ọba ya enye aka obodo awa adịdị mma wee na-ayọba biko ba sọpọtụ ọm na mmemme Ụba Nsoye ka ọ dị na eze a na-achịkakwa n'ebu na ọ na-ege ndị ọ na-achị ntị akpọnye kpata alụ dị mma ọ bụ na nwatakịrị kpatara alụ dị mma ime ife dị pesin kwuru atụ na-esi enye ọ dị mma eme enye mana eze na-achị sọsị ya bụ ikwuchi ime onwe gị ọ na-eme mistake ọkpọka pụtara nri ego obi akwụ na mafuru okwu ego nwa obi akwụ nwere efuge ibe ọkpọka pụtara bụ ka edozie obi akwụ so na onye ọbụla bụ egudu lili na-apụta na fokus ego bụrụ ego bụ ife ibu n'obi onye a na-abụkarị efelio ebelive na Ụba Nsoye ya dị mma na Ụba Nsoye niile ga-akwado ma nwoke dị ya ma nwaanyị dị ya onye ọbụla na-achị ọchịchị a na-akwụkwado na adịghị enweta ihe ọ chọrọ so wee sị na ọ ya ebegodu m n'etu afọ na wee gwa ebe anya m chọrọ ife tigbuo nsogbu onye ọbụla gba bilivu na ọnya ya achịchị bụ ọdịmma atụgharị akwụkwọ ebe mgbọkpọka na-ekwu wee sị ka ọ bụ metụ aka Chineke nna bụ okwu si obi ya n'ala ntabe ma gburu gozie site n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị adị na ndụ so ekenelu gị Malam Gboro ekenere gị n'aka ọlụ gị ekenelu gị ọfụma